teaching my daughter Igbo. Say, kedu kime? Onye na-akpọ gị? Gịnị bụ afa gị? Onye Igbo anara eme nzuzu. Onye Igbo anara eme nzuzu. Igbo amaka. Eziokwu bụ ndụ. Onye hey, okay. Tell me anything you know on Igbo language. Wiki afagi afambo awesome. That's it, correct? Yeah. Okay. Then I also know. 1 ofu, 2 abwa, 3 4 ano, 5 ise, 6 isi, 7 asa, 8 asata, 9 itoli, 10 iri. I continue. 11 ha. Iri n'ofu. 12 iri abwa, 13 iri afọ, 14 iri ano. Na ano. 16 divided 6. 15 ano. 16 iri as ise. 17 iri asa. 18 iri asato. 19 iri natolu. And abwa. Iri abwa. Yeah? Iri abwa? Yeah. Okay. Or you say oru. Yeah, but both is correct. Yeah. Right? Yeah. Okay, I'm so smart. What kind of crazy dog is that? So, Igbo amaka. Say Igbo amaka. All of you. Igbo amaka. Igbo amaka. Igbo amaka.